Achevenu mgbe m ga-anwụ no. Akwa ichewele mgbe m ga-anwụ no. Ewo, ị ga-anọ nga ichege ma ọnwa egbuo gị gị onye obi tara mmiri. Ị ga-anọ nga ichege ma ọnwa egbuo gị gị onye obi kpọrọ nkụ. Ọkwa unu echebela mgbe m ga-anwụ. Ndị iro m unu echebela mgbe m ga-anwụ no tụfie akwa. Unu ga-anọ nga ichege ma ọnwa egbunye ọ ga-anya onye obi tara mmiri o. Ị ga-anọ nga ichege ma pampụ gbuo gị gị onye obi kpọrọ nkụ. Ewo, nna m echewela ha mgbe m ga-anwụ no. Echewela ha mgbe m ga-anwụ no. Ha ga-anọ nga ha chege ma ọnwa egbuo ha ndị obi tara mmiri o. Ha ga-anọkwa nga ha chege ma ọnwa egbunye ha anya ndị obi kpọrọ nkụ. Hey, on me. Always celebrating people. I won't hear any gas in the motor. Wow, warm. Today, Kekeru, measure yam. Only can you come away? And they won't. It must be union. I wouldn't take a mother near bar. The other girl, Bonometers, Which other girl? Which other girl? Oh my, he's a comedian. No, which other girl is talking about? Other girls, you too. I got side, I don't work other men. So after other men, I work other girls. I know one. Remember on this one, I'm a Pokalamaga Hall. One man, one wife, Chineke, you tell her, one ato. All the party board in Germany, you gave Bully Quay on your wife. Oh, we have them to like I want them work. High Chief Barrister Bartolome Uche Hara Omezribe one of Umudibia. Yana Lolly Aquano Elaha Munye Aquano Uche Mayberry Uche Mayberry Cochim Mayberry Ugodia Uche Hara Tau one birthday one Muka Yagalu one man one wife Mukemuro be satisfied won't be mad. He accommodates, he rehabilitates, he reconciliates, and he retantalates. How we have more question. I would look to mind. We are no what to can handle. Are you able to take care of them? Oh, more Chineke in a good judge, some more matter. Obin, Declan and Adama. 3 of them is okay. We heard you come on, wrong as bully. Give them a life that is meaningful and beneficiary. Well, alone, Amado Omejribe one and Nollywood state. Omejribe was first down from the UK. Omakononyam, whom knows of Brumote, Shinu Logum Gono, Shinu Logo, Potabrumoto, Potana Boss Stop, Bia Poromote, Burumbianulia, Anum Teresa Hatabedi, one Mandrian for one Katamadi, Ano Tokata, Ntachabano, 1 minute Roy. Yeah, I hear the Kapu, Ego daughter, Nada Doka. Give me a naka. Okay, happy birthday, sir. Oko niile tigre na ala umudibia niile apatala umudibia oko na-enwe ebe so ụmụnne gị ga-enwe light. The light of God will continue to shine upon your family forever and ever. Amen. Ka wuzini latrine nga na anyeshi. School niile, primary school, secondary niile nọ n'umudibia. Etu ka ọ gara aga tigacha toilet facility. Ụmụachi garibe no ngwongwo nne ha na nna ha chiri ha bịa ngwa anyesịrị ahụ. Ya sị ha anyị ma na m shemari ndụ. Ọ mmadụ niile ga-eme. Ọ ga-adịrị gị na mma. Beautiful man the can nwe obi nwanne. He accommodates somebody should take room like this. Oh, this man, he will liberty of an entity. Okay, let you know where the pikin. No, we engage to go. Over a pikin. Come to London and be useful and be useless at the same time. What I can get useful. Yeah, Jack, a Rosian culture. Okay, happy birthday, sir. On your nature, go on, get Buguza. On your Chapanagant, Yalequent, or him just. Whatever them gang, some egg on. Echebe mgbe m ga-anwụ no unu ga na unu tege ma ọnwa egbu unu ndị obi kpọrọ mfu